aka na-achị Anambra Steeti Ọkammụta Chukwuma Soludo akpọkuola Oni of Ife bụ Ọba Adeyeye Enitan Ogunwusi ka onye aka na mba na-agba iwulite obodo Naijiria. Gọvanọ Soludo nọ na-ekwu okwu mgbe ọ nabata Oni bụ onye chọtara ya n'obu gọvanọ dị n'Amawbia. Gere akụkọ maka nke a n'uju. Ya bụ gọvanọ kọwara Oni dịka ihe njikọ n'ilegara ihe ndị o mepụtagoro anya site na njem ngagharị ya na mba niile dị na Naịjirịa. Ọ kpọkwara okwu ka agba mbọ na-akwado onye isi ala ma kọwaa Oni dịka akara ama ama iji jikọọ obodo anyị. Ya bụ Oni dịka ọ na-enyefe onyinye n'aka gọvanọ gwara ya ka ọ gbaa mbọ na-ewetakwa oke mgbanwe dị mma n'obodo. O chetara ihe ndị ahụ gọvanọ Soludo mepụtara dịka ọ bụ gọvanọ nke Central Bank Nigeria ma gwa ya ka ọ gaa n'iru n'ọrụ ya. Ụfọdụ ndị ama ama nke sitere n'obi eze bụ ndị so ya wee bịa ya bụ njem.